nwa gị ahụ iji asụsụ mba ndị ọzọ na-asụju ọnụ hapụ ịkụziri ya asụsụ obodo ya ka m gwa gị eziokwu ọ bụghị ihe ọma ka ị na-emere nwa ahụ. Kụziere nwa gị asụsụ Igbo, ọ bụ oke na ọrụ gị ịkụziri nwa gị ahụ asụsụ obodo ya. Onye nkụzi ya n'ụlọ akwụkwọ ga-eji bekee sujuo ya ọnụ. O doro anya na nwatakịrị ahụ ga-amarịrị ka esi asụ bekee n'ihi maka ọ ga n'ụlọ akwụkwọ sọ bekee ka ha na-asụ n'ebe ahụ. Ajụjụ ma bụrụzie kezi onye ga-eme ka nwa amarazie ka esi asụ Igbo. Ọ gị nwa bụ nne ya bụrụ nna ya n'ihi maka ihe a tụrụ anya n'aka gị bụ ịkụziri ya ihe ahụ bụ nsiripụrụ ya, ihe ahụ o kwesịrị ịma, ihe ahụ ọ ga-enweta na be ya, ihe ahụ bụ nke ya bụ ihe gị nwa bụ nne ya kwesịrị ịkụziri ya. N'ihi maka otu ihe nchọpụtara bụ ụfọdụ na-asị na ha na-eme nkụzi Igbo n'ụlọ akwụkwọ o nwere ike ọ bụrụ otu ụbọchị n'ime izu ị ma bịa mere ha anya onye nkụzi ala ile anya gị na-enwe ihe nwa ahụ mụtara, mana ọ bụ oke bụrụ ọrụ gị dịka nne dịka nna ịkụziri nwa ahụ ihe bụ asụsụ ya. Uche unu dịkwa ya, onye ejikwala aka ya mebiere onwe ya ihe. Pụtawa dị n'ezi na ụmụ mmadụ na-eche unu.